mmadụ ka eji ananụ mana obodo niile nwe ndị vajibilio onwe bụlụ maka Anamu Progressive Union nke nwe na Mumbai aka na-ekwu maka fao babụ ndị nwe obodo anyị ji je mba oya egumekene ndị nwe obodo abịa ụmụana m ndị nwe obodo abịa agbanụ ndị nwe obodo abịa na na-enwe obodo enweru ndị nwe aka gị obodo adị koro na nkete ndị nwe obodo abịa kedu unu ndị a na-egwu ndị nwe obodo abịa Anamu Progressive Union ndị nwe obodo abịa na anyị nọ na Mumbai ndị nwe obodo abịa ndị nwe obodo abịa na Mumbai
Keja n'obodo egwu meke n'ọnụ ụmụnne m na mgbe iyo na-ekene o ana m Progressive Union si m kene ndị igwe anyị ji bili ana m ma ndị eze na ndị ọzọ ụmụana m si m kene ụnụ na mgbe iyo anyị ekenebezi ya ebu shaman Sir Ernest Chinweze igwe ọkanga ebu shaman ekeneme ana m Progressive Union ka enwelu na Mumbai aka ị na-achị n'ọchịlị mma na ihe achị ọzọ eleso ebu chairman Anambra Progressive Union and leader ọhaneze ndị Igbo na Mumbai ezi mmasị m ya taje gaa n'iru gaa nọ n'iru ụmụnne m ọganiru unu gabụ osimiri inezi anya na osimiri ladata ndị nwe obodo a na-enwe obodo enwe n'obodo a na-enwero na nkịtị ụwa nwa ka njeke na nwanne m Chiedu Stan Obeche Stanley Uzumma ego igwe nwanne m maka ịbịa ka nna akpọ nwaka nwa ụra be etiti oke osi bịa obele nwa Chukwu gozili agozi nwanne m acha nwa Anam Progressive Union na Mumbai ego meke no mo nam ndama nam lobodo Sunday nwa na lwe Anam unine na Mumbai bodogwu naka nso nwanne m ozigbo cha ya one of Mumbai odogwu na nkenele ọgba ndị otu anyo Anam Progressive na Mumbai mmadụ erikande ikolo obodo anyị nụ ngekwu na nwe ya lọnụ asịla obi arụ onume kene yo remba nwa ọkacha nọkwasị ya Papa Chukwu Ebuka yezi nwa m enwele m Anam Komba ya n'iru na ọ ga-abalị olu ndị otu anyị bụ erikanụ ka isi ekwu onye n'ụwa ka isi isi Chukwu Benadi Okoye nwanne mabụli ikwu na Anam Olise onye nwe egwu ọ na-ekene ya si nwoke n'oli akụ ya Tochukwu Izu Chukwu Okoye nwanne ọka Izu Chukwu Okoye nna Chimaobi nwanne m n'ọbịa na uju mkpọ Olise ekene Chiwike Chikwado nọkwazi ya ọsọ ndụ ezi nwa nwele m na Anam ọsọ ndụ adagoro ike onye ke Chukwu nwa ọbụbụba dịka nwa eze ọgwụ ndị na Anam oke osi bịa ikolobi obodo anyị ọgbọgọ obi obodo anyị bịa na ụka ịgbali egwu ndị nwe obodo abịa egwu ekene ndị nwe obodo abịa ịgbama ekene ndị nwe obodo abịa na Mumbai ndị nwe obodo abịa ọnụmeke n'unu olugo ndị nwe obodo abịa fa na-achụ akala ụwa fanụ ndị nwe obodo abịa Mumbai ka m na-egwulili ndị nwe obodo abịa ndị nwe obodo abịa na Mumbai obodo niile na-agbaga ife ji ama na Amerika ezigbo omume n'ọnya aka iji ebi na Mumbai nwa kasị ife dị ọra nọkwasị ya aka importer one ụmụ ojii ọra m etiti o si bi ụwa oke nwanyị ejide ebube anụ n'iruo
ezi nwanne Samson Miro West ụmụana ma pụta gị ife osisi pụta ife n'ọdegbu n'ụgbọ na nwapụla eze ineje ya na bụrụ obele nwa maka nwata ebebe ike gị ya wụ ọtọ alekwe nwaze n'igwe ofe ya yi n'umekene yi ejike Okechukwu nọkwazi ya takọlọ bọsọ na Mumbai ezi nwa mmụ enwele m ga n'iru n'usobili ego ụmụ ndị nwe obodo a na-enwe obodo enwe n'ọnụ egoro na nkịtị onye ji aka nwanne m nwoke ahụ odogwu akụ dị na nwa na Mumbai odogwu ezi nwa mmụdo ọrụ ana m nọkwasị ya gaa n'iru n'unu ga-adị akụ dị na nwa Nnamdi Beka nọkwasị ya Ibori West ezi nwa mmịata na Mumbai Indian bonus debili ya na Oliakụ ya Madam Rachels Chiagozie Ifeaka ụmụnne m ga-adị gechi maka na eche na akụrụ n'igwe Samson ọgwụgwụ arụkwazi ya aka CJ nwa ezi nwanne Giga eze ọgwụ na mmụ enwele mana nkolobịa obodo anyị baka nnekwu maka afanụ ifefe a na-eme na-erika onye Chukwu gozila ogozie nwanne ya asị na ife adọ ka nwanne maka mbọsị nke nwanne ọya na oge eji aka ụta nọkwasị ya ezi nwa mma eze mụchara amụcha na mmịata na mgbe o si bịa ma Mumbai ka ọ na-adịbili ego m ekene ndị nwe obodo a na-enwe obodo n'obodo a na-ekoro na nkịtị ndị nwe obodo abịa ekene ndị nwe obodo abịa na bụ Progressive Union ndị nwe obodo abịa nke nwelu na Mumbai ovasi ego ụmụ na ndị nwe obodo abịa na bụ Progressive ndị nwe obodo abịa maka anyị na-ekwu ndị nwe obodo unu ma na a na-enwe obodo enwe na Mumbai Badile nọkwasị ya dada Jesu udogwu na mmụli ikwana m na Mumbai ka ọ na-adịbili ma ya na ụmụnne ya na-emekọ ọnụ ife adịka nwanne onye dịka Izọba nnenu asmanoni ga-adịo nne mụlụ ji nso Money Master Olise kene yi odogwu mmịaka na nkeneli gaa n'iru Emeka Ebelechukwu nọkwasị ya ọnwa n'okwu anyị ọcha nwanne dị na mba kizizi na Nama na Mumbai ezi nwanne m na ị ga-adị n'elu chasi nwanne m chasi nwadele Charlie So youngest chief nwanne m mmụọba agụ anyị esi mmụọba pụta Chembulikwu na nke igwe bike Nzedigwe nwanne m aka esibe ya onume ekene iyo gaa n'iru nwanne m odogwu anyị elu ọnụ n'ime obodo na-anaghị obodo nwanne m Lemeti Obiara so na ndị nwe obodo odogwu na
agụ n'ime Mudora na nna m ka o si bịa nwanne malụ nwanne ya mbọsị ike nwanne ya na ife na-ese n'ụwa na nwanne manna kedu maka Michael Ford aka ike egbe nwụmana ọmpe na-achọ n'ọgba egbe nna m na chimso omeka nne ya na mmụ enwele m ọgọ bụ shioni ị ga-adị nwanne ekwe alọrọ gbazi ya udogbu na mmụ enwele m nwanne m nwanne ozu na wozu maka mbọsị ka nwanne inezi ahịa rụmara ịga Austin ọkụgo nọkwazi ya ịchaka big udogbu ị na-ege ego nke izizi India ezi mmọrọ m etiti bilenu ga-anụ n'iru kedu maka eji ike ọgwụgwụ ha Shaggy ezi mmọrọ m etiti na anam Shaggy nwanne m ọnwa chairman Anam Progressive Union enwere m mbayi once a chairman is always a chairman ụmụnne m nala ekene ndọma njem ọnụ ndọma njeje mba onye ka Chukwu nwafọzọ nọkwazi ya Lily John Lily nwanne m nwanne taa ga-adị Mamelok ekene Chukwu John nọkwazi ya ekene na mmụ enwele m ụmụnne m na-ebe mụba ngegbu nne na ụwa Ifeanyi Chikwado onye owu nọkwa ya ozuome nke izizi na India Papa Chukwu emelie ọsị ka ekelele ya ezi ogelie nwanyị Chioma Ifeanyi Rochukwunu ọbụla ọka nwanyị ọma ezi nne mụrụ Mmesoma Chukwunu Olisadebe na ndị egwu ekene unu ga-adị n'elu John Bosco Chibuko Manze egwu ọbụbụ ụwa Igbo na-efe ego udogbuo n'ọra ma nwanne m former secretary Anam Progressive Union ka enwe na Mumbai bezi mụ kene Sunday igwe egwu ha na-egwu achalụ n'ezo nwadike abụ ọsọ gbuo nwanne m na mmeta Chukwudị nwanne ọsọ nọkwazi ya Eriko nwa mama ekwumekwu na isi ọcha mmeta ka isi bi ụwa ọ ga-abalị ugbo anyị elozorokwa Chukwudị be m Chieze ike na India idube anyị na mmụọ bụ agụkọ osisi